The entire family of late Sir Ernest Nwafor Iwuezugo Okolo of Umuoyuka village, Ufuma, Orumba North Local Government Area, Anambra State, led by Chief Dozie Donald Okolo, KSM, Otigbu Ịnyịnya, organized a memorial mass and the inauguration of Sir Ernest Nwafor Iwuezugo Okolo Memorial Foundation, Senior Foundation, which started with a gala night on Monday, 1st of April 2024, where the families of Sir Ernest Okolo Nwafor, in-laws and relations, including Chief Dozie Donald Okolo's friends, were entertained all night in a grand style. On Tuesday, 2nd April 2024, a memorial mass took place at St. John Bosco's Catholic Church, Umuoyuka, Ufuma, Orumba North Local Government Area, Anambra State. The inauguration of Senior Foundation continued after the memorial mass at Okolo Market Square, Umuoyuka Village, Orumba North Local Government Area, Anambra State. The foundation was dedicated and declared open by Reverend Father Benedict Chukwudiomili Okolo, the second son of late Sir Ernest Okolo. It was also recorded that 2nd April 1967, 2nd April 2024, marks exactly 57 years late Sir Ernest Okolo and Mrs. Victoria Nwafor's wedding anniversary. The ceremonies was graced by prominent personalities from Ufuma, Anambra, and other parts of the country, including those that came from outside countries. The family of late Sir Ernest Okolo expressed the gratitude to their guests, relations, friends, and well-wishers who endeavored to be present in the event that lasted for 2 days in honor of their late father.
na mmemme nke ụbọchị tata bụ Memorial Mass na Inauguration nke Sir Ernest Nwafor Iwuezugo Okolo. Anyị ga-anọkwazị na maasị anọ icheta ofu afọ o ji wee nwụ, wee hibekwazị foundation nke ndị ezinụlọ ya ga-eji wee na-eme ncheta ya. Eji m aha ndị parish anyị niile na-anabata ndị fada, ndị sista, ndị na n'isi ezinụlọ ya na anyị na-eme mmemme 1 year anniversary ofu mgbe afọ o ji wee lapụ n'ọkwazi nne ya na-emekwazi ihe ncheta ga-adịzi ọkụ n'afọ ya. Ka anyị gụọ Chineke anyị aka. Adịma ndị aka ụlọ na-awa ahụ na nwanne anyị nwoke bụ onye ama ama, onye nkuzi ụka, onye nkuzi obodo, Knight of the Church. Ebe na village ama ya, ebe na obodo ama ya, ebe na ọrụ ndị nkuzi nwụrụ mgbe o zoro ezo. Ihe ọ bụla bụ na he gave all ihe niile o nwere, onye nne Chineke nyere ya ka o mere gịnị ka o nyere. Akwụkwọ ọzọ na ndị nkuzi ndị ọzọ ha ga-adị ka mmụọ ọma na-amụtasị n'ugwu nke eluigwe, ọkụ ha amaghị nata anyị nata. Amen. And that's what we are. In memory of our father, brother, every other follow up. China can no China Biano, now your China by Ganachi, could pass I don't know, never is a governor, Senator Christie on your way.
This foundation called Sir Ernest Nwafor Iwuezugo Okolo Memorial Foundation, acronym borrow Senior Foundation. Senior Foundation. Emetazie Foundation ata onye chozie mkpa akwụkwọ ojekwubezie na foundation a ma ife ndị ọzọ. But before then, anyị ga-akpọpụtasị ndị ihu ha nwa ga na-afụ maka foundation a, maka na ego moto ịmụ driver afuelu ya hụ na moto anyị aga ọkụ ya bụ onye na-esota nwanne bịaba ka onye dị ka ibi ya dị. Sadozie Donat Okolo bụ the Chief Executive Officer of this foundation. Ka ọ bịaba otu nwunye Lady Vivian Okoro ga-adị mkpadebe, ga-adị in charge ihe gbasara ego ya na-ede na-ahazi. Before na na-enwe privilege ịkpọpụta the chief celebrant, Reverend Father Benedict Chukwudi Omimi Okoro, si hapụ Sọnde a. Chukwudi Omimi Okoro, he is the spiritual director. Maka na a na-agụ akwụkwọ, a na-ekpe ekpere ka e wee nwee ike yọọ Chukwu amara. Mrs. Jacinta Nkiruka Okolo, biko nnepụtaba. Miss Chibugo Ernest Ndebiaba, oge afụghị anyị na-eme na agbasa. Then Mrs. Ijeoma Jeff Ezechukwu, then our secretary God in charge na-edekọ bụ Mrs. Mary Ifeyinwa Joaquin Okonkwo. Osebro wanụrụ anyị onye nwanyị nọnyere ụlọ Chineke nna pụrụ n'ife niile, anyị na-ekele gị maka ndụ ọma papa anyị biri n'ụwa. Lekwazi ndị trustees ejiwe na-ehiwe Senior Foundation n'aha ya, biko gọzie fa ka mgbọrọgwụ eji akpata ego n'ezinụlọ a hapụ ịkpọ nwa kpọọ. Ebe ha chọrọ iji akụnụba nyere ha wee mee ka otu ma ọ kwenye aka, ma ọkachasị n'ebe ọ gbara mgbọrọgwụ n'itinye ụbụrụ akwụkwọ. Biko gozie ha ihe n'ofu n'ofu, gozikwasị ha n'ogwe ka ihe anụwa ha malitere tata ka nwa Chineke nna buru ụzọ. Ana m ekele onye isi ikpe Father Benedict Chukwudi Okolo, onye duru na mas n'abalị ka ọ na-agwa m na bishọp anyị Cardinal sendiri ya meseji wee sị ya, Father, ebe iwu ụkọchukwu na Iwuezugo, go ahead. So I actually see him as a rep of our bishop, Cardinal. And I'm like, a very important occasion for humanity as we continue to celebrate the life of a role model who was attached to us and ministers to you. I appreciate you. Sir Joaquin Makebo, my past grand knight in Ayabas Council of Lagos,
Matthias Ndubisi. So today, as has been done, Mona Omunem thought it wise to continue with the legacy of love for education that our dad so much believed in by setting up the Senior Foundation, which has just been formally inaugurated. And I think Father Barnabas, during the homily, actually gave more detailed idea of what we were trying to do. God, through the death of your Son on the cross, you have overcome death for us. Through his burial and resurrection from the dead, you have made the grave a holy place and restored to us eternal life. We pray for those who died believing in Jesus and are buried with him in the hope of rising again. You gave our ancestors a burial place in the promised land. And Jesus was buried in the tomb made for Joseph of Arimathea. With sorrow for our sins, we earnestly ask you to bless this grave, which our father was buried. God of the living and dead, may those who believed in you on earth praise you forever in the joy of heaven. We ask this through our Lord Jesus Christ. Ka anyị rịọ na arịrịọ bekuo di nwe anyị Jesu Kristi ka ọ gọzie ụlọ a eji wee hiwe foundation a. Ndị niile ka nọ n'ime ebe a na-arụ ọrụ na ndị ga na-eweta ego anyị eji wee na-arụ ọrụ, ka onye ha ezigbo mmụọ onye ndu, ka ọ mee ka ha na-efe ya na-amụtawanye ihe omimi nke iwu ya, ka ọ nụchapụrụ ha ajọ ihe niile, ka ọ zọpụta ha n'ihe ọbụla dị egwu na ihe ndọkasị ahụ, ka ọ wee nye ha ahụike n'ụlọ nke a onye na nna na mmụọ nsọ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Take over, Jesus, take over. Take over. Take over, Jesus, take over. Take over, take over.
Oh,
na-ekenekwa gị biko daalụrị nne ekene gị si ehihie ọma biko gwana aha gị na nke eji marụ gị na nke na-etu gị. Onye gị na ya zutere bụ Victor Chukwuka Obineme Onowu na Nwafor amara m ịmara Nwafor n'Umurin. Nwafor bụ ofu n'ime obodo dị na Ụmụnri bụ Enugu Ukwu, Nri, Enugu Agidi na Nwafor. Nwafor dị n'okpuru ọchịchị njikọ local gọọmenti. Daalụ. N'ụbọchị anyị a na-echeta ọbụladị ọnwụ nna anyị Sir Ernest Nwafor, kedu ka obi dị gị ya gbasara mmemme ezinụlọ a na-eme ilote nna ha nakwa obi dị m ogunzu maka na nna anyị Ernest Nwafor bili ezigbo ndụ, onye bili ezigbo ndụ tọọ ntọala pụrụ iche ka a na-emela ụdị ha. Ịma na ọ lụrụ ọrụ oyibo kụzie nkụzi n'obodo dị iche iche, ifu obodo dị iche iche ma ndị ọ kụzilu ma ndị ọgọ na ikwu na ibe bịalụ ka abịa maka ofu arọ o ji wee rapụ anyị. Ụmụ ya na ndị ikwu na ibe wee bịakwa wee ka ewudo ife a na-akpọ foundation ntọnana iji wee nyelụ ndị ihe ụwa na-atụ n'ọnụ aka, ndị na-adị akwụnwụ ụgwọ akwụkwọ ije ụlọ akwụkwọ dị elu mahadum yatago, ma inene ịba mahadum ma inene akwụkwọ WAEC. Ọya ka agbakọta o wee bụrụ ihe pụrụ iche, a wee na-enye Chineke otuto. kedu ekpere ezinụlọ nakwa okwu na-agwa ndị bịagasị si mba dị iche iche wee bịa? Ịma na nwa ya nwoke bụ otigbu ịnyịnya Sir Donald Okolo ezigbo ọyị nwoke, mụ na ya jekọrọ Nnamdi Azikiwe University. Since I je Nnamdi Azikiwe University ka mụ na ya ji wee bụrụ nnukwu ọyị. Ọ na-abịa be m na Nwafor, na-abịa be ha ebe a ma mgbe a na-eme nnukwu emume ma mgbe a na-eme obere emume. O wee luo tata ihe anụ ha mee wee tọọ m ụtọ pụrụ iche, wee na-asị na Chineke ya agọzi ha, gọzie ụmụ ha, gọzie ụmụ ha, na ndị ọbụla foundation a ga-enyere aka na Chineke ga-etinye ya n'ime obi ha. Foundation a zụcha ha atikwa aka zụrụ ụmụ ndị mmadụ. N'ọhịa ekpere na ekpere gọọ n'ọfọ na ọ ya emezu. Daalụ. Ọkwa na osi nwere ike izijelu ndị bịara abịa nakwa ndị na-anachi dịka na-anachi ya ekpere ga-ekpere ha. Ekpere anyị na-ekpe bụ na ụkwụ onye ọbụla ji wee bịa na be Okolo Sir Donald Okolo tata na nke o ji ya anaghị amakarị. Na ihe ha mere tata bụ ihe ha na-eṅomi na mba dị iche iche. Onye ọbụla na luo ojili ihe ha mere tata wee na-ama atụ wee na-agwa ndị be ha, maka na a sị na ije na be enyi gị o bunye gị oche toro ogo ọnaba obi ekweghị oche toro ogo, ị na-alụzi ya na-asị na ihe toro ogo na ihe toro ogo zuru ihe eji ekwu ewu ije mba iwere ezigbo ihe mba gosi tinye na bụ unu ka o wudo ụdị ihe agafee na obodo dị iche iche na ana Igbo ga-atụgharị bụrụ obodo Chineke tụrụ mmanụ. Ndewo nna anyị, daalụ. Anyị kenekwa gị. Daalụrị nne. Onowu Medike anyị kene anyị. Gwara aha gị na nke tụrụ gị. Aha m ọnọbụ nwa obosere mmiri na-ezoro ọrụ n'Ụmụojufu. Mmiri ezoro anyị kenekwa gị. Ndewo. Biko nwana ike obi dị gị n'ụbọchị tata dịka na-eme ncheta. Obo m sa nwere ahụ nji wee bịa na obodo m iri akwụ m ebe a. So obodo m hụ ihe nji bịa to identify with the donor and the family. The anniversary ha mere today. Kedu okwu na-ekpere ezinụlọ ekpere na-ekpe ha ogologo ndụ na ahụ isi ike ego adụgo ọjọọ ogologo ndụ na ahụ isi ike ka na-ekpesi and more money in Jesus' name. Ise. Daalụ. Thank you.
Na ekele gị welcome sir biko kelenu aha gị na nke ji mara gị ya na-ewu anyị title Afa mbụ Mayor Chigozie n'izu atụrụ ihe eji mara mbụ ọganihu the second abụ the South East Director Adobe Foundation International and n'ụbọchị tata abịa ka m nọnyere ọyị nwoke bụ one of my patrons na ihe emume na-eme in respect and honor of his father onye ziri ezi ọrụ ihe na-amasị mmadụ zụcha nwa ọjụ n'oche nwa a na-echeta na-eme ihe ma mma n'afa nna ya so it's a wonderful thing, it's a wonderful thing. Ebe na-ebe na-ezinụlọ m maka ya bụ ncheta ndị gara sitere na ha ụlọ akụ na mbido ihe ekwu Chineke nye mmadụ ogologo ndụ na arụ isi ike na ego mana amara na-adị mkpa ana m ayọ Chukwu ezigbote amara na ezinụlọ a maka ebe ya tinchukwu ego ya onye ya amara eji wee jikọwa ezinụlọ maka ego bịa dị ọ bụrụ na amara adịghị ọ na nghọta adịghị ọhịa anwụzi so onye zuru oke mana mana Chineke etikakwa mmụọ ọkasịrị amara dịka ndị ọbịa si ebe dị iche iche wee bịa wee bere na ebe ndị si mba dị iche iche wee kpọkọta ya onye ọbụla bịara ebe a na-adị apụtazi ka ọkpa ji wee bịa nke eji wee na-akpọkalịa mana onye ọbụla bịara ebe adịghị oche ọ na ọ bụ oji anakpọkalị so ana m azị Chineke duru onye ọbụla ofụma maka ihe atọ ụtọ ọbụla emesara ife a onye ọbụla nakwa n'ọrụ obe ya onye ya amasị ya ndị otu osi masị anyị anaghị mara Chineke emere anyị etu ahụ. Thank you very much, sir. Daalụ. Ọganiru ụtụ. Second, mana aha gị na nke eturu gị? Okay, afa m bụ Austin Ekwe, Ngala Igbo. A sị na odogwu na-eme ife ndị odogwu agbapụ ya okirikiri ịghọtago so na onye otu anyị bụ Sir Dozie Okolo High Chief Ufuma Kingdom na-echeta ụbọchị nne ya nwụrụ onye ihe nne ya ji nwụ o wee sị ọrụ obodo gbaa gburugburu anyị wee ju so ezigbo ife ka ọ bụ laying of foundation of the father all of us are here. Ebe na-ebe na-esuru na dịka ọmalịcha okwu asọpụta n'ile foundation maka ya bụ na ha pụrụ apụ ebe na-ebe na-esi esuru na yes ogologo ndụ na-arụ isi ike ka Chukwu ya eji wee wuo ezinụlọ arụ. Daalụ.
Thank you. After Mubu, Voice of Mrs. Nkiru, Megwa. Yeah, my husband is Okolo, Onwa, Megwa. That's Donald's bosom friend. They were school mates. Yes. Okay, can you begin now? The candy is not a good community. I can't help them. I'm so happy. I'm so happy. It's a thing of joy that found a memorial service of their father. And coincidentally, it's also, I think, 57th wedding anniversary of their parents. Today, 2nd April. Because I think they had their wedding 57 years ago, today. So they're having the anniversary. So it's like anniversary and memorial the same day. And we are happy to be here because Donald is a friend. Donald, not just that they were classmates, he's more of a family friend who, I mean, he's so nice and he's very close to my husband and the whole family. So it's something of joy. And the wife also, their neighbor wife, you know, that's so nice to us and we are good friends. So we said we must be here no matter what. I had to come down for this occasion to appreciate the family. Yeah, thank you. What's your prayer to this family and your best wishes for them? I pray that God will continue to bless them, keep them from the eyes of the enemy, prosper them, unite them the way they've been, because thank God their mother is here, so they are still together. The ladies, the men, the priests, they are together. So I pray that God will continue to bless them, keep them together for glorification of our Lord Jesus Christ. Amen. And your prayers to we have many guests from places. Yeah, I pray that those who left whatever they were doing to come here today, that the good Lord will take them back to their various destinations, and so that His name will be glorified. Yes. So wishing everyone safe trip with on angels' wing. No, the angels will take them back to their various destinations, as well as me and my family. Thank you so much. In Jesus' name. Amen. Thank you very much, man. You're welcome. God bless. Thank you. As you're going home, we pray you go safely and peacefully. Thank you. God bless. I can again. Because when I again, I get Maloge. I'm about to go across. Open man. It's a journey, so I can again. Thank you. Tata Andy is the family of Okolo, Sir Ernest Okolo, their late dad. Ask if I could be the game of Stan. Yabu Memme. Obi Atoka one. As you know, on your marriage, you met them on your demi. Donald Okolo, Mother Couple. Madoha is a kingmaker. And when we back to the hand, we Madonna, Maria, Mother Abiria, Mother Abiara Mother. I need to learn on Uju, when they're back. Can I be in the village? I think I'm handling the Yabu Naha. Ian the parents on now, we're going to now, is seeking. Manaya can't cover it now. And the end very better on you hold your moko, Yakopania, Mokes or Moko. Yes. I said to give you this Simba people came from different places. Do you have any prayer for them as they're going back? Each hour on your for attack after it. Thank you very much. And let's go and go and safe and peacefully. Thank you very much, sir. Good evening, sir. Good evening. Yeah. Thank you very much. Please, your name and your title. Your name and your title. All right. So, my name is Ifani. Well, I'm of Akusu, and a very close friend to Okolo.
one of the founders of the foundation, and son to the person that is being honored today in terms of the foundation. I also run IGNO Professional Services, which is an accounting firm in Lagos. All right. How do you feel about this memorial service today? And what's your prayer for this family? Oh yes, it's remarkable. It's also commendable. The children have done so much well. Of course, the dad did so much well for them, so they are now paying back now. And I pray that they sustain it. I pray that they empower a lot of people. You know, when we discuss this, they say, this first son, I saw so much passion about it, you know, in terms of trying to help others, you know. So it's a very commendable effort, and I wish them well, everybody in the family. Do you have a special prayer? And also for the guests, people that came from different places? Yeah, the special prayer is that the good Lord who brought us together here will also see us back to our various destinations. A lot of people are coming from Lagos, outside the country even. Continuing the economy, you know, because of flying and all that stuff that's very expensive. But of course, it takes a good man to attract good people, you know, and I wish everybody safe trip back to your base, back to your location, and also for the family, I wish them well in other endeavors they are going to back on. Thank you so much, sir. Thank you so much. I will pray as you're going back, you will go back safely and peacefully back where you're coming from. Thank you. God bless you. Thank you for this time. Good evening. Good afternoon to you. Please introduce yourself to us and who you are to this very family. Okay, my name is His Excellency Giant Comrade Iwuezugo, the SUD President of Federal Polytechnic, Anambra State. So that's my name. And you are most welcome. Thanks for joining us here. Please, how are you related to the family, and what brought your special gift to this very family? Chief Okolo has been of great help to my institution, to our students, and to a very great extent, we love him. And this is a little way, our own little of saying thank you for all he has done. He has been sponsoring us, supporting us in our activities. Whenever we call on him, he answers us. So Chief Okolo is a godsend to further Polytechnic Iwuezugo. And the student, on behalf of the students, I am here to say thank you so much to him. And we encourage him to keep helping the youth, not just the students, but the youth all over the country and beyond. Thank you so much. And what do you have to tell the families? This very day, they are having a memorial mass for the late dad. Yes. Do you have any message to the family? To the family of Okolo, I wish them good luck and God's blessings. I pray that the parents will rest. General UDU, Vumebwana DJ.
Please, just give us a name, your title, and who you are to the family. Okay, Asambo Chief Ozie Donald Okolo. Onye ji otubu ịnya tinye eze ọlụmalụ ọmụma ụdọkpara nna m jọkpara asaa Ernest Okolo. Onye ka anyị na-eme ntụtụ ọmụma tata. Adịghị ntụtụ ọmụma a nwere ka ọ gbagoro kamgbe ọ pụrụ. Ihe a bụ one year ebilie. Ọ nwụrụ last year at 7 years. So onye tata onye na-eme ntụtụ ọmụma ya Ekpekwo inaugurate a foundation in his memory. My father was a teacher, so the foundation was to carry on his good work. They will make a little bit like scholarships, all the stuff. All the behind the data. Oh, that's the local people. So Felice, when anniversary our parents, my dad married my mom on April 2, 1967. So now my anniversary. So how do you feel today? I'm happy. You can see some old crowd that came today, and for you to call people and they come, it gives joy. When you call and nobody comes, it's nice. So we are very happy today. What's your prayer to the people and why they are going back? What's your prayer? My prayer is that all of us go for the people of it's all government. We are no story. Everybody will have a fruitful, safe journey back to their houses. Thank you, sir. I will pray that the family will enjoy peace and all of you. God bless you, sir.
That's what I like. I can like because I'm not gonna tell it to you. I'm not gonna tell it to you. Okay, I'm not going to the Nwafor. They tell it to you, I'm not going to. No, I don't want to get out. Can you tell me the name? There's no one people can do. I understand. Okolo in Nwafor. They have them by the home house. I give them money. I'm not going to come here. I'm not going to acquire of what I say. What I'm yes, I'm worried about you. I'm my father. I'm my accountant. I'm my business. Jeff. Okay. I don't know why. Jeff, I know you work. Let's work as you know why. I know. Yeah, we hear the best. I know, Jeff, for my lady. But I won't let why. Never just kind of a galana. I don't know why I come with Jeff. That was my governor. Family and something. Let's hear Madame. Why I will get one money. You work out more you yeah? What you going to do? You walk out there, I don't come here. I would tell you that he was good. What I want to do now. But I don't know what kind of what is here. More for my what's the way? Only I am a Cali. Now, peace and the family. I can like it down. I will better keep in this Simba. I was in this Simba and this year. I
Hey!